ọnụ ndị be anyị ekene m unu na scholarship a na-akpọ dad scholarship ọ bụ ndị Germany na-enye bikonu ndị be anyị ịchọọ inweta ya ị ga-agụgodi first degree ma ọ bụ na ije ime PhD ọ bụ sọsọ ndị ga-eji ime masters ka a chọọ ya na ndị chọọ ime PhD. Nke mbụ ị ga-enwe ọrụ at least 2 years experience and ị edetekwe m na ị nwere experience from ụlọ ọrụ gị. Nke abụọ akwụkwọ ịgụcha ọmankali 5 years ọ bụrụ na certificate gị elugo 5 years after ka ịgụcha ịma na ọma nkwekwa omume ụmụnne. Ana m akọkwala unu ka unu mata so that ka unu ghara ije taba afụfụ. Link ga-abịa na description. Ụmụnne kpọọnụ ndị ọzọ tag ya na mmadụ kesaa na ya. O nwere requirement ihe enwekwe IELTS ga-adị ya screenshot ihe a na-apụta n'ihu akwụkwọ ịchịsa anya ifu ya ọ bụ n'efu gị na ndị ezinụlọ gị ga-agaba. A ga-akwụkwa gị ụgwọ. Ị ga-enwekwe housing subsidy. You will have housing subsidy which means they will pay part of your housing but the total study is for free. Insurance is for free. Everything free. You will not pay penny sisi afọ. So dear people, rush now and start applying. You will see all the requirements. Make sure you gather all of them. That's why you have to get prepared. Whenever you are doing something, get prepared and keep it ready. In case of eventuality, then you get to do it very fast because it have deadlines. It's called that. Many people have been saying this and I don't know whether you have heard about it. If you haven't heard it, this is your opportunity. And please call your brothers, call your sisters, tag them, share them so that others will benefit. Ụmụnne biko na unu kpọọ ụmụ nwanne unu. Germany bụ ezigbo obodo dị mma, mmadụ ga-aga ọga ọya abalị a. So dear people, Germany is a very nice country, beautiful with very better economy. Is an European country, Schengen for that matter. So if you are in Germany and have the resident permit, you can travel all over the Europe apart from United Kingdom. And if you have their passport, you are visa free to anywhere, any part of Western world. Ụmụnne kpọọnụ ndị ọzọ ihe ọbụla anyị fụ anyị ga na-ewetakwali unu. Anyị kwe nkwa na anyị ga-ewetali. This green square now is the deadline. Many have been expired, not many, very few of them. Please make sure that you apply choose a nice course so that after that you will have employment. Mind you that you will write CV and it will be standard of Europa CV. When you dive into the internet, you see this many samples, then it will help you. Ụmụnne ọtụtụ mmadụ agabachakwa. This is real, this is very true. It's not scam, it's not lies. So I used to bring authentic information. Please do not be afraid. So start to apply. This is greater opportunity for you. Start to apply. This is that scholarship. It covers everything. It covers your insurance, your travel, your everything. Even they are going to be paying you. You will go with your family. And please, you have to provide evidence of that English proficiency or TOEFL. There's one they call TOEFL. And if you have German language certificate up to B1, then you are good to go. Also, you must have one of these documents apart from your degree. So, wonderful people, what are you still waiting for? This is what we are praying for a long time and the dream come true. This is scholarship for those that asking me of scholarship. Nekwenye ụmụnne ọgba yakata. Mgbe ọbụla m fụkwa ihe dị mma ga-abalị unu ulu, m ewepụtakwali ahụ. Biko na ụmụnne tụsaanị ya ka anyị nwee ike na-esi ana n'imi na-atụpụtakwala unu ihe dị iche iche. Opportunity bịa
ịgụ akwụkwọ gụọ akwụkwọ. Yes, this is the link, this is the link. Screenshot it, then expand it. If you couldn't find the link, this is the link, but you can find it also in the internet. But if you couldn't find that link, this is the link. Screenshot it. When you screenshot it and expand it, you will see the link. Then if you're afraid to dive into internet, what you will do is type this into your browser one after the other. It will take time, but you will have the correct link. So dear people, here is the link. Name the link. Ọ bụ m bụla ụlọ Nneka Ijelenze. Ana m ewetela unu ozi ọma akọrọ mmiri. So ihe unu ga-emele anyị bụ tụsaa ya ka ụmụ nwanne unu wee nweta. Maka ihe a bụ ihe dị mma nke ukwuu. Ọ bụ ndị developing countries ka a na-akpọ. Ndị developing countries na courses available field. Unu n'anya unu ga-afụ ya ma engineering o ma manufacturing o ma religious ma agricultural science and forestry. Nke a dịkwa mma agricultural. Ọ bụrụ na ndị na-azụ mkpụrụ osisi ma ọ bụ ewu ma ọkụkọ, unu fụzie ka fa si azụ ewu fa ma ọkụkọ fa, ihe dị mma, ihe a na-etinye n'ọnụ, nwere mgbe o jiri aga afịa. Ịghọtago, ịkọpụta nri na maasị, zụọ ewu na ọkụkọ dị na maasị, ọkwa 3 months like this, ọkụkọ etochego gbaa na-eme kpokokpokokpokokpoko. Ị na-ajụ kedu ihe anụ ji adịlị cheap. Fama ka fa si akọpụta ya na maasị wee tinye ihe ya ga-agafa tinye o wee gbaa dị mkpa n'ike. Ọ bụrụ obere ihe ndị be anyị. Ndewonu ka unu si ege anyị ntị. Biko nu kesaanụ ya ka unu were kwanitekwe peji anyị akpọ Igbo Class World. Ndewonu ka emesịa.